nekwa na ụdọ mkpụrụ amụ na-abụ na-agba onwefe egwu orakiriputu ụmụ okoko na-abụ onu na-afụ ebe anụnwa akpa amụ na-abụ onu na-afụ ebe anụnwa nya unu fụ dịka staịlị ndị a na-eso onwefa nke a ka a na-akpọ sewa sewa sinsi nji wee nenebe egwu orakiriputu afụnubedum dịka staịlị nke anụnwa amadụm ụmụ nwaanyị oneghị ekwe ka e wee mefuo dịka staịlị a maka na ifu ka esi wee kwụrụ ọtọ wee were okpu ofu onye wee debe n'elu amadịm mmadụ na-eyi emego ụdị staịlị nke a biko na ọ bụkwa n'ime gị a niile na-eche ife onyonyo a ebịa gwa m na kọmentị na imenugo ụdị a maka na m afụnubekwa ụdị nke anụnwa o wee bụrụ na okoko na-abụ onu na-afụ ebe a bụkwa agịgị ụmụ nwoke na-abụ ka trending video fa na-efegharị n'ihu akwụkwọ anọkwọrọ m onwe m ofebata na WhatsApp m onye senderi m ya wee na-asị m ọmagodu na ọkwa ese na anụta ka alaeze n'ọkwa ya kafa ji wee nụta wee sị kafa ka alụ m wee sịfa na fa mekwara ọfụma wee sị ka m bịakwa ka alụ unu na ụmụ okoko na-abụ onu na-afụ ebe a ka ị gbakwa ata ọchị ka ị marụ na ịma ndọ na atụrụ mụrụ ebunu gbazikwa aka nwa na ifuri ka ike ofu si wee ghere fufurufu ka river Benue ka river Niger ka river Jordan wee na-akọwa nọọ maka iPhone 16 ka onye nke ọzọ ji wee bọghele onye nke ọzọ o wee na-agba ya egwu orakiriputu mbụ mmadụ na-abụ onu na-afụ ebe a mana ụdịka staịlị fa na-ewerezi n'ife nke a na ụdịka mkpu amụ fa na-eti maka na maya asị nọ mkpu ọtụ nọ n'ike ntị ka esi wee na-etewafanya onye nke ọzọ wee na-eti ka nwaanyị amakwụkwọ na ụmụ nwoke na-etikwu mkpu amụ ka ụmụ nwaanyị mana ụdịka staịlị fa na-emezi ife nke a bụ ụdịka staịlị ma afụ na anụnubedum ụdị a ọkwọ nke a bụkwana m efe ụdị nke anụnwa o wee bụrụ na onye nke a na-eme eme bụ okoko nke ada anya ka esu anya ya mechinata emechinata ọdụka onyanwa bụ nwaanyị onye nke ọzọ bụ nwoke mma agwụ na ebe unu ya eje gbara anya unu ekeresimesi ka ife ji ọkụ ka a na-agba ka ọnụuhie ka unu gwa m na unu afụnugo dịka staịlị nke a o wee bụrụ na fa na-abụkwụkwa ọtọ wee dabere n'ukwu aja onye nke ọzọ anụnwa dị anya ka oke wee were ọkpịa wee kobe n'elu isi onye nke ọzọ ọkwụ ọtọ ka fa kwatị ọkwa mụnụ na fa na o jizi ofu ọkpịa kwụrụ n'ala wee were ofu ọkpịa wee kobe ya nya n'elu isi ya onye nke ọzọ ọkwụkwọ ọtọ wee na-ewe ya nya wee bụ na ike ya dịzi ka river Niger river Benue mmiri wọta saịtị ya aba ife nwa wee na-ada ipokompom ipom ọ na-ewe ya nya onye nke ọzọ wee na-agbakọzi ka agwọ na-eme ka agwọ ọka ụmụ nwoke si adọwasị onwefa na-eme ka agwọ wee na-etiziri ya mkpu amụ ikekekwa ọka ụmụ nwoke si etife a na-etikwazi ka ụmụ nwaanyị maka na m eche ka ọ na-eti ka efi nya ka nwoke si eti mkpu o wee na-eti ka nwaanyị nke a wee na-esewe anya nke nwe na-esewe tewakata okpukpu ugogbe anya okwezie okpuru ugogbe anya ya tụfuo wee buruzie ya ọkpa ya eburu n'aka fa akwụkwọ ọtọ wee na-atụ ya anya onye nke ọzọ wee na-agba teketeke wee sị na atụrụ mụrụ ebunu na ọgbakwa aka nwa aya amụta nwoke aya amụta nwoke onye abụkwa na-eji nguzu okwe echi niile nne ya na-atị ya nụọ nwaanyị onye ama na ike nwa ya gburugo ike river Niger ịfụzie ka o si wee kpọghepụ ọnụ ya ebe ọ na-eti mkpu amụ o wee bụrụ na amụ nke nyanwa ngedegwu ya ọ gbanwụtịrị agbanwe echekwa na nwoke na-ala nwoke na ngedegwu nke onye ọzọ na ọya kwụ ọtọ ngedegwu nke onye a wee yọsizie ka ngịrịnka akwa nya ụdị nyanwa jizidiri aka wee jide ngedegwu ya maka na amụ ya na-efegharịzi ka fefere mfe oferuti ibe a nyanwa bụzi ife ji aka ya wee jide amụ ya ka o fegharịdebe bifo ofe kpọọ ya anya wee na-agbakọtizi ka eke na-eti ntị ogene bụ ife nke a biko ebee ka a na-anọ mụta ife nke a Chineke ekwekwa n'ife ọjọọ ọgwọ ka ọdụbọ oke ka ọdụbọ ogene ọgwọ ma ụmụ nwaanyị tokwa ma ọgbọkwọta ụmụ nwoke ọgbọkwọ maka na nke ụmụ nwoke pụta na-enwekwara ụmụ nwaanyị amụlọba na ụmụ nwaanyị kukumba ndị oji ọnụ atakatị onwefe efere niile dụfa n'ike akwa ka mfoti ka m wetara unu na ọ bụkwa na iji ịgbara anya ya ekeresimesi ka ife ji ọkụ ka a na-agba ijee na kọmentị pịa ya ka o buru ubu jee ebe ihe enene ya ka ijefe ụmụnne Bobrisky na Jezi Brown fa ebe ahụ